Igbo ndị ọma, ndeewonu. Ụmụaka Igbo, ndeewo. Ụka bụ nwada bụ Igbo. Isiokwu anyị bụ asụsụ na omenala nne na nna anyị agaghị efu. N'ihe nkụzi nke taa, anyị ka na-eleba anya na ọmụmaatụ akpaala okwu nke bekee kpọrọ idiom. Anyị chetara na akpaala okwu bụ okwu maọbụ ahịrịokwu nghọta dị na ya dị iche na mkpụrụ okwu eji mee ya. Anyị chetakwara na akpaala okwu bụ ụzọ esi ekwu okwu dị omimi. Ọmụmaatụ ọkpaala okwu: anya dị ya n'elu. Anya dị ya n'elu, nke pụtara na onye a na-ekwu maka ya na-agba n'ezi. Onye a na-ekwu maka ya na-agba n'ezi. Nke ọzọ, onye a bụ onye ihu abụọ. Onye a bụ onye ihu abụọ, nke pụtara na onye a na-ekwu maka ya ekwesịghị ntụkwasị obi. Onye a na-ekwu maka ya ekwesịghị ntụkwasị obi. Nke ọzọ, ire dị ya nkọ. Ire dị ya nkọ, nke pụtara na onye a na-ekwu maka ya bụ onye asịrị. Onye a na-ekwu maka ya bụ onye asịrị. Nke ọzọ, ọ bụ onye ọkụ elu. Ọ bụ onye ọkụ elu, nke pụtara na onye a na-ekwu maka ya bụ onye akwụna. Onye akwụna. Nke ọzọ, ọ dị ala nso. Ọ dị ala nso, nke pụtara na onye a na-ekwu maka ya dị mkpụmkpụ. Nke a pụtara na onye a na-ekwu maka ya dị mkpụmkpụ. Nke ọzọ, ọ tara isi mbe. Ọ tara isi mbe, nke pụtara na ihe anaghị emetụta ya maọbụ fụọ ya ụfụ. Nke ọzọ, onye a bụ onye aka azụ. Inye aka azụ. Inye aka azụ, nke pụtara na ọ na-enye ngarị. Inye ngarị. Inye ngarị. Nke ọzọ, ipu eze elu. Ipu eze elu, nke pụtara na onye a na-ekwu maka ya mere arụ maọbụ o mere ihe ekwesịghị ime. Ọzọ, ịkụkọ mmadụ isi. Nke a pụtara itinye esemokwu n'etiti mmadụ na ibe ya. Itinye esemokwu n'etiti mmadụ na ibe ya. Nke ọzọ, inwe anya ọkụ. Inwe anya ọkụ, nke pụtara inwe obi na-adịghị mma n'ihi ihe onye ọzọ nwere. Inwe obi na-adịghị mma n'ihi ihe onye ọzọ nwere. Ọ dị mma, Igbo ndị ọma na-ege m ntị. Anyị ga-eji egwu nke a dọbiri ebe a n'ụbọchị taa. Ndeewonu. Ndị Igbo nke okwu enu
kwuwere enyi ọha ndị Igbo nkwa kwuwe n'obi kwuwere enyi osisi n'ịntanetị rụ anyị aka obere oge asụsụ Igbo anyị agaje n'ịnwe anwụ ejiri mara mba gbasụsụ ha ndị Igbo were asụsụ Igbo kpọrọ ihe olu agwụolu ma bụ Igbo anyị lee Igbo na-atọ na ntọgbu n'ụlọ anyị onye ọma na-ejeri ncheligwele akịrịkere wọcha